Let me tell you, all the priests and pastors that have destroyed deities in Igbo land, are you people tired? Anya da no se no nu jeje gba mmụọ ọkụ, na unu jeje gba alụsị ọkụ, ma unu jeje gba obi ọkụ, ike agwụgo unu. The return bụ ihe na-eme na Lagos. Ama m na ghọta ya na-ekwu. Unu na-agba alụsị iji bụrụ Igbo. Unu na-disrespect the gods of the land. Unu feel ye na no gana ogo well. Kedu for this guy in Mamuya the other time? He's building one gigantic thing in Lagos and he thinks they love it. How many did he build in his town? Unu bata ani Igbo law factories. Unu makwana ndi no Lagos ye relocate to ani Igbo bia all because they need to be paid. Anasi kedu unu na-eje emeli investment na Lagos. Ebe anyị nwere vast land na Igbo. Tagibalụ m Obi Kubana, tagibalụ m Joey Zaza, tagibalụ m kedu aha this guy dị. Kedu aha ya nke akwala nni Elias. Ịmala bịa delu m na comment section. Tagibalụ ma e-money. Tagibalụ ma atọ eze n'ukpo. Ovoye na-esula ọra nni n'ukpo. Mana ị na-efail zina anyị na. Nna, kedu kwenu keri isiri ga alụla anyị factory? Kedu ka isiri ewelu microphone gwa n'Igbo okwu? Onwe bilonia nara ege ntị atọ eze n'ukpo. Ọzọ Igbo ndụ content creator tag ya alụnụ m ya. Meji aka m tag ya ka ọ gwa ya na uncle ya. Ndị Igbo ogene na afio. Unu nọ la na ha eme post, JPAC na-eme post, a na-eme post. Properties ndị Igbo a na-destroy. You man in on a north, not on Lagos, and in any company, find a way and start selling them. Relocate them back to an Igbo. Eating year there. Open for employment. Come Igbo Juna factory again. Go free hand up wealth. Stop investing in another man's land. Mosenia. Can you name na Lagos? Can you placenta na Lagos? You people want to distract us. Niba na ayochukwu ayod na ayochukwu okike. Si abiko kene ka arapụla anyị Nnamdi Kanu aka. Ka ọ batagodu bịa zuo ike. La nwunye kedu ba na akọdo ibe a. Dịka nwoke na-adị. Zuo ike na ọ na bie. Unu na-akala anyị akụkọ property unu na-destroy na Lagos. Onye zulu unu je ebe ahụ je lụwa such things. Ị mara onye ilo gị. If only log in my they put time to talk. If only log in my can even invest billions. Onye gba no se ba ka attraction, tourist attraction na de. Imana ni ya turn forest to Paris. Une nwere idea. No na lance. Come on tag all those billionaires. Eba una their brain na alu olu. Ka ilo tell them ka revive all their brain. The gods of our Igbo na abia. A lot of things na here, man. Unu feel here no the normal. Or do kwa normal. Ivoze atosanya. Also be scared of sharing my post. That's your business. What is happening now? Give only Igbo. If you don't use your platform, the gods will be against you. It will be against you. So ikpo mo onye agwu. Abu mo onye agwu.